bịakwanụ nụrụ ife na-eme n'Igbo Ukwu na Anambra steeti wee bụ na nwa okorobịa unu na-afụ ebe a bụ onye nyere afịa wee dịka Chigbuo papa ya bụ ife na ana n'oche kịta anụnwa a sịkwana na papa ya bụ ezigbota dibịa kara aka na ife eji wee mara ya bụ Ezeudo bụ ife a na-akpọ ya na Igbo Ukwu wee bụ na ndị yutu bịara bịa na-akọwa na Chigbuo ahụ unu fụrụ ebe a n'otego aka afụdebere ya ọ dịkasị since 5 years na amarọzi ebe ọ nọ ndị yutu unu fụrụ ebe a wee bịa wee na-ajụ papa Chigbuo onye kedu ebe Chigbuo nọ na fa chọrọ ịfụ Chigbuo ọ bụ na ọ nwụrụ anwụ nya gwafa ọ bụ na ọ dị ndụ nya gwafa ọ bụ na ọ nọ na nga nya gwafa ka fa jee n'ụlọ nga ebe Chigbuo nọ malụkwa na ife kpata Chigbuo ji wee nọrọ na nga ọ bụ na o ji ewee si oke ite nya gwafa nwoke a wee nọrọ ebe a wee sịfa na fa atala ahụ na fa elubeghị ịbịa jụ ya ebee ka Chigbuo nọ wee gwakwafa na Chigbuo bụ nwa ya ọnwụnwa dị ndụ na ọ gbasaghị ọrụfa ọnụ katakwa gwafa na Chigbuo n'obodo oyibo na ọ nọ na China ndị yutu wee sị ya na-asị ka ọ na-asị a sịkwa na nwoke a bụ ọkala mmadụ ọkala mmụọ n'okwu oke amoosu bụ efe onu na-afụ ebe anụnwa onye kwuo okwu nwoke anụnwa asị na ọ na-atụ ya aka na ọ ya ama onye ahụ ụla ndị yutu asị ya na ome ofu onye ụla na ya ma na ọ ya amafa ncha niile ụla bifo ịmara ife na-eme ofu onye isi yutu wee sị na fa ya anawa echi ya bụ Monde ka fa bịazie eme nyocha na nzacha na be nwoke anụnwa ọkwa ya ka Chigbuo onu na ebe ọ nọ wee sịfa ma enu m ebe ahụ ọkwa ka unu wee na-afụ ọ bụrụ na ndị amekata na-asị echi niile ka fa bịa nwoke eburu Chigbuo jee debie n'ime ọfịa ndị abịa mechaa nyocha na nzacha o jee bupụtakwa ya ka ihe ịga n'ọkpa amakwa m ife Chigbuo nwa ya nwa mere o ji wee ka ihe ịga n'ọkpa ọ bụrụ na nwa ahụ na-ezu oshi maọbụ na nwa ahụ na-aṅụ mkpụrụ mmiri ntu anụnwa ndị yutu bịara ebe a ịgwafa nna na nwa a na-emekwa ife dị etu a na ọ na-eme ife ọjọọ ife dị etu a n'ọkwa m ji ya ka ọ ghara ịpụta apụta n'ofu aka lụta mmanụ ozuo ọha ọnụ n'ọkwa ya ka m ji wee kụnye ya ịga ịkọwarụ ndị yutu ọfụma nke a na-ajụ ikwechiri na ịma ha ebe nwa ahụ nọ kee na ụdị ka papa dị ife nke a bikonu ọ na-abụ na o nwere ife ọjọọ Chigbuo na-eme nna ya ji wee kee ya ịga ka ọ na-abụ na o ji nwa ya wee na-elekwa ọgwụ maka a na-akọwa na nwoke unu negodi ya anya n'isi ọ na-afụ na isi ya dị ka isi udene nwoke bụ tụtụ ga-aga anụ nganga mpi kpọkịrịkpọ unu ihe n'ife onyonyo a ka unu fụzi ife nya na ndị yutu jere ebe a wee fụzi ebe a kụnyere Chigbuo ịga ma na-eji m ife kpuchinata ya maka na nya bụ Chigbuo oyi ha akwa n'elu sọsọ trauza ka oyi and nya bụ trauza nọ ya na hafụ ike ya a na-afụcha aji ikpughe niile anya maka ndị nwe ihu akwụkwọ so wee kpuchinata ya ndị nya bụ nwoke taziri ahụ wee dị ka ogwu azụ Chineke ekwekwa n'ife ọjọọ biko na ọ bụrụ na Igbo onye Igbo Ukwu na-ịmakwana Chigbuo ọfụma marụ nna ya ọfụma ịgwa na anyị ife Chigbuo merụ nna ya ji wee kenye ya ịga ịgwa anyị na Chigbuo na mgbe ọ nọ n'ilo na ndị obodo a na-eze ya eze ka ọ na-abụ na nna ya ji ewee chi isi oke ite ka ọ na-abụ na onwe ife ọchị iji ewee lekwa amakwa m lejediri ife mfụkwa n'ihu akwa ka m wetara ụlọ anọkwa m ebe ọ nọ wee Our governor bụ ọkammụta Prọfesọ Charles Chukwuma Soludo ọ sị anyị na any community ọbụla dị na Anambra steeti arụ ọbụla ha na-eme if you see something ọ bụrụ na ekwurie mụ nwa ọgbaka bụ Igbo Ukwu ga involve gọọmenti ọ bụ kwurie kama si kwuo na alụ ka m mee ihe na dadị ọkụ ị na ebe a ka ị na-alịsị n'ibe anyị na-agụ ya anyị chọrọ imebe Chigbuo nọ ọ bụrụ na ọ nwụọ anwụọ sikwa anyị na ọ nwụrụ anwụ ọ bụrụ na ọ nọ n'ịga egosi anyị ya na ịga anyị ama na ịga ka ọ nọ ọ bụrụ ọgbaka anyị na-aba ọ bụrụ na gọọmenti anyị akpọ gọọmenti yes no anyị nwakwuru ya ọ bụrụ na gọọmenti bụ ya anyị ama na gọọmenti ọ bụ Anambra steeti ọ bụrụ na Lagos steeti anyị ama na gọọmenti bụ ya ọ bụrụ na ya mere arịara anyị ejere okwu ya ọnwa nne nke ọ bụ ọmụ onye ọzọ ọnwa nne nke onye a na-ekwu ka ibe anyị na-ekwu bụ the right thing anyị chọba Chigbuo bịa si bido ọka ị na-ebido ibe a no problem ka alụ ọrụ ebe echi from Monday ka anyị ma na ọ ga-ekarịsịrị Igbo Ukwu a
na mbo yo tit na bo ale ma le sta mbo yo tit na bo I swear down. I'm going to him. I'm starting so bad. I swear. I'm so bad. I'm abu na eji echu aja ba na eji echu aja aya ma na aja ka eji echu ya onya ka nwale ya ada ekwu okwu ọtụtụ ibe a na-ekwu bụ gosi ebe nwanne anyị nwoke nọ ibe ọ na-agba bụ gosi ebe nwanne anyị nwoke nọ anyị chọrọ ime ebe nwanne anyị nwoke nọ ọ bụ na na ekwuru ọda ka ọ na-egwe anyị na nga ọ bụ na n'ọka anyị grupu onwe anyị ga-aga ọka jefia ọ bụ na n'ịtụrụ ya ịga anyị ama na ịga ka ị tụrụ ya ọ bụ na iji echu aja ịgba anyị na iji echu aja ịgbana ekwu oke ite ịgba anyị n'oke ite ka iji egwọ those now capture the any no na-ekwu Ana maru ga aka. Mba ana maru ga aka. Chief ba ni me ke na kwa ka na afia anya da ga ba the other side akwu na afia le ekwu okwu ya ị na-ota 5 years ka eji mmadụ ofu ebe wee na-ekwu okwu lebere my brother dịka my brother dị lele my brother anya ị na-ota nna ga afa gị Otigbo na owele nwa Otigbo ngwa na-elele agụ ụdọ ị na-ata nene na another years Otigbo gị na-anya na nene ahụ ya dị 5 years ịkwapụghị ya na-akwọ ya ọsọ fọm nwere ike ije jele abiti n'isi unu na-enene Chigbo na 5 years nna amany years gị nọgọ ebe a amany years gị nọgọ ebe a 2-1 gị nọgọ ebe ọkwa ya ịnọ n'ime ebe ni 1 month na mmiri wute ị ga-wute aka na ọkpa ewepụ atazie gị ebe a ngwa na-enene ya na-ekwu okwu 5 years ọkị echefugo ebe edemeki ya ọgwụkwọ ka a na-akwụ ya ị na-aghọta biko Soludo onwe ihe ị ga-emere anyị mmadụ ihe ị ga-emere anyị ọnwa na-akụ ya ọnwa na-akụ ya ọ bụrụ anyị nwa na-akụ mgbe anyị nwa na-akụ ọ ndị tinye na-akụ ọ bụrụ anyị nwa na-akụ ọgwụ atụwago unu na ọgwụ na-atụ unu taala ese gịnị a sịrị na ọgwụ atụwago unu ala ụdị ọgwụ ọrụ apụta ebe ọzọ na bọọsụ ebe a ọ bụrụ ọgwụ ala ebe a ọ bụrụ ọgwụ wee wenye aka elu ebe a na-agụrụ ọmụmụ anya ka m ji wee wenye aka elu wee sị dị ka m ji wee wenye aka elu wee sị na nna ebe a nweghị ihe ọzọ So, okay, afọ onye nọgọrọ ebe a. Afọ onye nọgọrọ. 221. Ebe a kịta abụrụ best. Ofu ọtụ ka gị na-asị ebe a kịta nọrọ ebe a. Ebe a kịta na-abụrụ best solution. Si meghela anyị ebe a ka anyị fụ Chigbo dị sọ na ọ dị mma anyị anabakwa. Iwe na-ewe ndị okenye bụ ihe nọ na-abụ wee na-ekwu ibe a ofu onye bụ unu tụpụtara ala onye ọbụla firi ebita ọ bụrụ anyị nwere akụ mgbe anyị nwere ha nwere akụ ọ ndị tinye na akụ ọ bụrụ anyị nwere akụ ọgwụ atụwago unu na ọgwụ na-atụ unu taala ese gịnị a sịrị na ọgwụ atụwago unu ala ụdị ọgwụ ọrụ
After boss, I'm going to boss whoever.